Eke ọma, Igbo bụ Igbo. Eke ọma ụmụnne m, asị m nke onye chi ya zelụ. Nakwa ọnọ nzu ka m ji n'aka. Abịa m ịkpara ọgwụ ahịfịa. Dịka ka m si wee gwa ụnụ, ana m esi ụdị ọgwụ ọbụla as far as no infection. Ime ọ na-afịa gị ahụ, ana m esi ọgwụ ya. You want to take in, ị chọrọ ịmụ nwa, ọ na menses gị ọbara ya nsọ gị anaghị aza agba. Infection, gonorrhea, any type of infection, STD, bịa ana m agwụ ya. Ee, sure nya sure game. And ịchọ ịkpara ọgwụ ma i jiri ego iwelu nzu. Yes, mma ndị ọzọ pụta na ya na-akpa ọgwụ like this, ịpụta ịbịa kpawa ọgwụ. Ị ga-enyerili ya ife to show na ịbịa. Maka ya ka m ji agwa ụnụ na spiritual bụ give and take. You give, you take. Ọ ka o mee. Igbo bụ Igbo, ekenekwa m ụnụ. Asị m nke onye chi ya.